ada dị ala mma nọ n'ọgbọ. Ndị anyị ekene m unu. Afa m bụ Anthony Anayo. Afọ otutu mbụ ada dị ala mma. Ana m anọchite anya na-asụ Igbo ngalaba Enugu na Ebonyi. Enugu na Ebonyi zuru ka eme, anyị ada ama aka andada anyị ada eme ihe nkụja ya ka anyị na-eme. Cut.